Igbo ndị ọma, ndị njem ọnụ, nnọọkwanụ n'ilu Igbo nke taa. Aga m bụkwa nwanne unu Nwafọ Nnaọma Isaac Osu. Ilu nke taa, m ga-akọwa ilu na-asị na ọ dịghị esi ike ihe mmadụ aghọrọ nke onye ọzọ. Ilu a bụ na nkenke ka m gburu ya. Ka esi ekwu ya bụ na nwamba, ọ bụ n'olu oyibo pussycat, ọ sịrị na ihe eji anyụcha nsị kpochie ya aja bụ na ọ dịghị esi ike ihe mmadụ aghọrọ nke onye ọzọ. Kpọmkwem ihe ilu a na-akọwara anyị bụ na o kwere omume mmadụ ịtụfu ihe bụ nke ya ma ọ bụ na ọ kpachaghị anya. Iji maa atụ, mmadụ nwere ike ịtụfu ihe o ji n'aka. Ọ bụrụ ihe a na-ebugharị ebugharị, o nwere ike tụfuo ya. Nwere ike ọ bụrụ na o dozighị ya nke ọma, ori nwere ike zunarị ya. Ọ bụrụ ihe dịka ihe nweta dịka ala ma ọ bụ ụlọ, ọ bụrụ na o jighị akwụkwọ gosiri na ọ bụ ya nwe ala ma ọ bụ ụlọ ma ọ bụ ọgba tum tum ma ọ bụ ụgbọala moto, o kwere omume na mmadụ nwere ike narị ya. Mgbe ụfọdụ, gọọmenti nwere ike onwe mpekere ala ha sị na ha chọrọ iji ya mee ihe. Ọ bụrụ na onye nwe ya enweghịzi nkwado maọbụ akwụkwọ ikike gosiri na ọ bụ nke ya, ọ gaghị enweta ụgwọ itinye aka n'obi, oyibo na-akpọ compensation. Ọ bịa nwere o ji dị mkpa ka amụta ihe na omume nwamba. Ọ na-abụ ya nyụsịa nsị kpochie ya aja, n'ihi na ọ sị na ọ dịghị esi ike ihe mmadụ aghọrọ nke onye ọzọ. Ilu nke ọzọ na-asị, agba mbụ na abụọ ọ tụọ n'ogwe, ọ bụ ogwe ka a pịrị akụ. Ịgba nke mbụ gba nke abụọ ọ tụọ n'ogwe, ọ bụ ogwe ka a pịrị akụ. Ihe ọ na-akọwa bụ dịka ihe ịma atụ, ọ bụrụ na o nwere iwu obodo tiri, otu onye bịa ọ daa iwu nke ahụ, anọkọtakwa ọzọkwa ọ dakwa iwu nke ahụ, wee na-ajụ, ọ bụ sọsọ ndị otu a nọ n'obodo? Ọ bụrụ nne maọbụ nna mụrụ nwa dị otu a nọ nso, ha ga-ajụ nwa ha, ọ bụ sọsọ gị bụ nwa okorobịa ma nwa agbọghọbịa nọ n'obodo a o ji bụrụ na ịda iwu a nke mbụ, ịdakwa ya nke ọzọ? So wee jụọ asị, ọ bụ ogwe ka a pịrị akụ. Ka ha m nọ n'otu a, bidoro m aka n'ebe ahụ na-egosi na onyonyo a masịrị gị. Tupu m na-apụ, ka nye gị ilu ọzọ m ga-akọwa ma mbịa ọzọ. Ka mbụ na nke mbụ, agwa na-aka mma ka eke tụọ ya. Nke ọzọ na-asị, e were ụtụtụ tụtụwa, atụtụ juo akpa. Ka ọ dị oge ọzọ.